If this our brother na okongwu dibia. If this our brother na okongwu dibia. Okongwu dibia. I wish na aka government Anambra State ga-enweta gị. Ị na-aghọta na? I wish na aka government Anambra State ga-ejideta onwe gị. Amala m oge imere video akịta na Chipre. Do you understand me? Mana I wish na aka government Anambra State ga-enweta godu ka ama na ya reset yale your brain factor, the way you see behave na the way you see push this narrative gbasara ndị dibia. Just I wish na aka soludo ndị udo ga-achị ga-emetụ onwe obere just ka adọ obere aka na ntị. Maka na ndị Igbo si n'ọnwụ na-agbala ụzọ Owere mgba na ọ dị echi. Adị m ekwukwa ife a na ma like logo. Mana o nwere ife ọ ga-abụ mmadụ mekatazie like this. Abido je jụwa di anyị ịtarịla akwụkwọ ele aka ezegede. Ụmụnne m watch ya na video akịta na Chipre ebe a. Na-ege ntị na this video kịta iwe ghọta ife nji were ekwu na okongwu dibia iwewe gokwe n'oge iwe onye nwe ubi ga-ama. Watch ya the video. Ọ bụrụ na ị na-arụ ọrụ n'ịchọrọ ka ị nọrọ ofu ebe ọrụ na-achọ gị na-abịa maka na abụọ nọ na otu ebe ife onye iri a na-achọ ya na-abịa ugo na-anọ n'ụlọ ogbenye ya na-asụ n'afịa ije okwu na-anọkwa n'ụlọ ogbenye ya na-asụ n'afịa kọntaktị ya m with nọmba afọ ifuru na ya bụ skrin ka m gosi gị ka esi ekwu ebi gosi gị ka esi asa ibu maka na enwere ka esi ekwu ebi ngwa ka esi asa ibu ọbara tụle ife nna agwa gị bụ ikelebe na anụ olu ife nna agwa gị bụ abụọ ebe na anụ olu onye na-agbakwa mbọ na ọ bụrụkwa ndị enweghị ebe a na-eme bụ ife ọbụla ị na-eme n'ụwa gbaa mbọ ka isoro n'ife a na-eme gbaa mbọ ka ịba mmanwụ ụsọgorikwa ihe ọ bụrụ na ịkpata gị ego ị ga-abalili mmanwụ ọ ga-enwere ife na-ekwelu gị egwu ife na ọgụ ịnwụọ n'ike mana iwebata ego baa mmanwụ soro n'ife a na-eme ibi ogologo ndụ maka alụ na nwata ọbụla nna ya tụrụ oli ọ na-eji ụkwụ agbawa akụ ọbala tụrụ ya na-eme ọbara ọ na-alụta isi ugwu adị nke bụkwa eziokwu bụ na isi ekwuru mmadụ n'ụwa ọ ga-ekwerela ezi igwe ịghọta biko isi ekwuru na-achalenji polisi na ọnwa ife ị ga-eme ọnwa ife ị ga-eme mee nwa na ijidego kọntaktị na Abuja adị nwa na iburu taktịrị papụ na agba agha egbe na ọnwa mba bikọs ọ ya enwerele ife kara ọkụ ka obi oji atụmụ ebubo ọsọ ịghọta bikọs a sị na nwa ọbụla eteta ụla ọkụkọ chụrụ anyị kwaba na ịmụrụ na okwu eze na-abalị ọnwa ife ọbụla ị na-eme ihe buriri eze ọrụ eji wee nwanụ m obi ịlụ ọkụ klayent mmadụ ọbụla fụkpalụ ya bụrụ makarị na osi ngọ adịsi onye karịrị ya alọbụla abụ abụrụ mmụrụ masị ike si n'igwe abụrụ gaine m ịlụ ọkụ klayent ka m na-alụ ọkụ ọfụma ọfụma ọ bụrụ na ị na-azụ obodo ọbụla fụkpalụ gị nọ ọ nwere ọbala ọla nwụrụ a na-agba ala atụla dị nji nzipụrụ gị ya bụ ọbala ọla ọnwụghị ife jikọrọ gị na polisi ọnwụghị ife jikọrọ gị na osu imi ị na-eje ị na-abata. Ụmụnne m unu egego vidio kịta na mpụrelu na ebe a kwa ige na the video na ebe wụ problem ebe ụzọ ife na-abụ. Do you understand me? Ife ndị ọzọ ọ na-akọ enwere m issue with it. Ịma ife bụ issue ebe a na ife ọ na-alụ bụ ịlụ ọkụ client and ịgwọrọ ndị na-ebu ọgwụ kafa wee nwee ike na-eje na-abata ịnụrụ ife o kwuru ebe ahụ na ozi pụrụ gị nke mmanụ sorry na gị na ndị osi imi enwere akụkọ gị na ndị polisi enwere akụkọ. This is why you were say that na okongwu dibia n'idiri ka Anambra State Government just ka akpọta ya nso dọọ ya obere aka na ntị asịrọ m si mee ya anything because of Monday happy na nwere okongwu dibia tuje na one prison no just akpọketie adọọ ya aka na ntị. This na-etinye dọkịta na-akọ ihe akịta na inwe ego adịrị ya mma ma ọ bụ nwa ya ma ọ bụ nwanne ya nwoke ma any village people ya ma ọ bụ ndị kindred ya ka o nwere ụdị pawa anụ ọ karị na imere ndị village ya niile the same thing a na-edesivugharị gị
especially gị ma a na-agwọ na a ga-agwọrọ ụgwọ ọgwụ ka ibe itie polisi. Listen, o nwere ife nchọ ịgwa gị ebe a. Ana m asọpọtụ afọ ike o. Ana m asọpọtụ ya, but I want to explain something to you here. Ndị nọ na street ga-aghọta ife a na-ekwu, ndị bụ aka di ya na street. Ịghọta na ife a na-agwa gị. Ife eji eme ife gbasara ọgwụ bụ obi ike. Ada agwọrọ ya ọgwụ. Ife eji wele eme ife ọgwụ bụ obi mkpume. Ada agwọrọ ya ọgwụ. Ọ bụ na ị nwere obi mkpume, yara emenwe ife ọgwụ. Ọ bụ na tinetu ị nọkị na psychologically na ị nwere obi mkpume bugoro na polisi wụọ gị anya, ị kwụrụkwa n'uturu a etu ahụ ọ fụrụ gị, i wee na-abịa na-achọ ịgafee etu ahụ that face expression gị, ma movement gị, ma body language gị, ma anya gị, ma ume ị na-eku na-etu ahụ ọ nọ fa because some of you na-aghọtara ife a na-akọ. Ịma na ịpụta na airport gafee like this na fa afro gị, they see you ma ọ bụ na fa nọ na duty ọzọ, ma ọ bụ na fa nọ break, ị gafee. Do you understand me? If you know nwere ọgwụ agwọrọ gị, ejila ọgwụ ebu ọgwụ. Ndị nọ na street knows what I'm saying. Ana m support ya, but ana m achọ ịkọwara gị ife a. Pụtakwa na onye ọbụla na-agba gị na ọ ga-agwọrọ gị ọgwụ ka ije na airport gafee, ka ibe ichie polisi, ka anyị hapụ inweta ndị osu imi. Ihe aha ada awụ ọkụkwa. Ọ bụrụkwara ha dazi na-etu iyi na-ege m ntị na ị nwere Obinna agbakwa uwe obi ojazi ezigbote ugwu mkpume na nwere ife na-eshi eki gị ọsọgoro ikuku na-eku na ị ga na-aga etu normal people si agafe. Ịchara that line, ada agwọrọ ya ọgwụ. Ama m ijirizi nji agba gị ife a ka agwọrọ gị ọgwụ ka a gafee n'airport iluo na Thailand. Ịbata Tai wee fụ ụmụnne m na gị na-abụ nọ n'ime. Ọ bụ dat na a ga-enwe ife dịka second chance because ihe gba especially echi ya bụ dat na akụchikwara agị n'ọgwụ. Nwanne m ai ka hapụ ịgaba deep. Mana okwu a kịta ifuru this our brother kwuru ebe a kịta edebego a lot of our people n'ime na Malaysia, na Cambodia, na China, na Thailand, na Laos, na Macau, na Bangladesh, na Indonesia. Do you understand what I'm saying? Kedu afia bụ na Taiwan? Kedu maka HK Hong Kong? Ihe ọ na-akọ kịta na edubago a lot of ụmụ Igbo n'ime. Agbaghị ụdị nnụnụ ndị be anya na-epiki n'airport Asia. Onye si gị bịata Asia na ịchọrọ ịkọrọ ọsụ afịa na ịchọrọ ịbụ nnụnụ, ịdazi yara ekpemi accept. A na-akọrọ onwe kịta na ọ na-ekechikara ya ntị. Ọ na-ekechikara ya ntị ka onye bụ ihe ahụ ọ na-ekechiri gị. A na-atụ gị ọrụ. Listen to me. Let me explain something give you here again. Ọ bụrụ ọgwụ afọ alụrụ gị na-arụ ọrụ, onye ọcha ji akwụ gị ụgwọ. Ọ mba ị na-agba. Ife ị na-edatị na ọgwụ afọ na-arụ ọrụ, wepụ pichọ nwa onye ọcha. Ekwu agwabugo gị ebe a before. Wepụ pichọ nwa onye ọcha afọ iji were atụ onye ọcha ọrụ. Tinye pichọ onye ojii. And gị na onye ọcha afọ na-achatị gwa na ịbụ onye Afrịka. Yes, when we are just gbagodi a simple small eziokwu. Asọrọ gị gwa location gị, mana just gwa ihe obere eziokwu. Ọgwụ ga-arụ ọrụ ka mfụ. Onye ọcha na-achatị gị na ji confident and there is trust na onye ọcha ibie ka ya na ya na-abụ n'ụba. Were achatị gị. Do you understand what I'm saying? Mara ife. Ihe a ifuru a na-akọ bullshit. Akwa echi na-eketa gọọmenti bịa pikie ya ka ọ bịa prove na ọ na-agwọrọ ndị na-azụ ọgwụ ma ọ bụ na asị ahụ kere maka client. Kedu afịa kịta bụ ekeghị iti na akwa the same statement ka ekeghị iti meki na dị social media. Socha kịta na-aya ejidi ya na ọ na-onye nagodo azụ ọgwụ
ị na-agụ na-azụ ngwongwo dibịa na ọ ga-agwụrụ gị ọgwụ ịnụrụ mbọsị soro udo ọta something like that, mana a na-agwa gị kịta a na-agị pụta ebe a n'ụzọ adịghị ya esi na mbụ eju umeanị mugu mind their business. Ana m afụ so many of comment unu ma ọ bụ na m post kwa anything related to fraud ma ọ bụ anything related to ndị ejidere ejide n'ọgwụ ịpụta na comment section because ibu atụrụ nwekwuru uche ị chọghị identify godo onwe gị wee kpọọ mumugo because once ị kpọrọ mumugo ya identify go onwe gị na ibe corporate na that post ahụ mme. Kenekwe m ụmụnne na-ege m ntị mana gbaalị these people ọsọ agwa m that na ndị native doctor afa so na another bandit nọ n'ala Igbo mana ọ ya abụ nna ekwu ya ife ire na nna ekwugheri emesịa bọsị nta ga-achọ ọnụ were echi.